Nanya if whatever you do in this life, people are watching. In a member, people are watching. In a menjo, people are watching. Ebru mama sometimes ago. Now gonna be mbendu ni na ruru otopo. The fake pastor, dibia, fake prophecy, fake everything. Nandere no ruru. Where was ya burungongo? Gawa bodo even ozokara. Emechanda haburega. Ewuda tiano no. Some 30 years imprisonment, some 10 years, depending the level of your crime. No Janabia, that is my prophecy. Nambaga release Baharanga, however, Taba Nigeria. Naga about so many people, Kanchi. Aga about so many pastors, Kanchi. Aga about many people, Kini, Kapala Kuku. Now, who man or Bunda Hagaraburu, or Jesus. Kobo Moma Biaburu Jesus. Kobunda Maburu Biaburu, or Jesus. Nobody can tell. Koye Jesus, exactly fake TRS, yeah? Ko fake Maramara. Ni fake TRS, Namaburu. Be rest assured in this life, Nika Jinde Maburu. Yes. Nika beginning, Ika Jihu, Mobuno faking. Number 2, Buna. You are Jesus. One name, you are Kana Woku. He made a muddy, Kamadi, Meregi. No, wow, no. Yes. If he made a muddy, Kamadi, ye Meregi. On a beautiful occasion, you return home with Tibiano. Yes. Let I talk up. Usually, occasion, you could put on birthday, Saturday occasion, my name is ceremony. You return no mutibia name exist is here. Ha berage. It's a hammer here. What did the next occasions here? You are by Jesus. You rotate need a joker. You rotate that no me. I hate you. I may have hate you for your zoom. I hate you for your me. You rotate need pastor. And a pastor I hate you. Madiku to the one in the Libya told you Nankegi. Now, where can I walk in? Can I wonza? Now you are confused. Who knows whether they have real arrest or real mabru because you can do anything for money. When no way to get a good boom, we did with money. 100 acres of land, and I'm a hair border. They may video. Quote and then 100 plots. Nany got 100 plots. Nany got 100 plots. In kids are warrior. That is 100 plots. Concrete are one water. Concrete a miracle. What kind of one simple miracle always was made it confirmed? Can't any 100 plots. You didn't mean I want to be the was and a half of it. Probably over the Brunde or Roger Border, Baranga, Moma, and a leg, deep week, a man who eat it. Generally, they didn't have a hotel. You can't they didn't have a pay. They would share videos. Post to about a very ego. You ain't got a ego RNG. Every day we draw a bank and yes, somebody said that Peggy. Call Wabur and Jesus of Ego. He ain't got about RNG. A billion I'll be with a jet and midi. He will have been jet and military and midi. Can midi Gawa Chuaja. Home has the baby, and no one but a milliawa. Now go to a billion hacker. Or I am I might end up again. I could pour away. He may business again. Who knows? Mbeja kwa to what I can know about. Kobo, Koro, Toro, Sisse, Afo. You went ahead. Manambiku, the way made a child in ceremony. I got about 5 million. We made a child dedication. I got about a guinea, or a naming ceremony, my birthday, me and I will go. Origin Antonia, Irote, that Nonia Abutibia, and go about pastor. Now, pastor, I hate the baby. You will sense, beginning, one ample. Kito Muhoje with the couple. Mom no true, never arrest. Openly arrest by the Mabru. Who made ready with the penny more baffled because who hold you in it. Eyes are washing. Ukunaga Warawara. Anya Naga Warawara and negative. Now, where? How many boy by now? No true because you can do or not do, I fear you. In terms of arrange, always was able number 1. You can go to one hotel, room one up, watch you got a room. No, you know,
disguise you ka ọ nọ 1 week ka ịpụta ka iwe ike nya isi ka ịrapụrụ ndị a egbe napụ ha mma napụ nka ịpụtakwa na aba mba wee dọọ customer. You can do anything for money. A gwara ngị sị jee chọọ ihe ị ga-eme hapụ ihe ị na-eme na pasọ dibia na ofiti gị. Go to park where you belong. Mee gịnị shadebe Ọnịcha mkpọ Owerri Aba bụrụ onye isi ndị agboro ha ga-enye gị isi ndị agboro keke ma nke ọkada. At least nwe so ntụrụ abịatabasị na onye eze bụ onye isi ndị agboro na keke ọ ka kwe nghọta na ịbụ pastọ dibia pastọ ife atọ na amagburu gị turuturu ịpụtazi ya apụta turuturu ma mere gị mmagburu ma emeghị gị mmagburu ma emere gị fake ma emeghị gị fake ma ọ real ma ọ bụrụ real ma ọ bụrụ ji korukọcha pụtakwa ife iPhone na Facebook gaa tụrụ comment gaa tụrụ post gaa tụrụ Facebook gaa tụrụ vidio mara yes na onwere ndị fụrụ gị n'anya ka onwere ndị gbọrọ gị asị. Mara yes na onwere ndị mere gịnị fụrụ gị n'anya ka onwere ndị mere gịnị kpọrọ gị asị. Ọ nke a ya egosi gị turuturu na ihe ị na-eme na ọwa ọkụrụ because elego m anya fụ na onweghị dị kia and onweghị chọrọ ịdị kia onweghị di na-enyewu kọpọ ma ọ tọrọ ma ọ bụ afọ ma ọ gịnị ma ọsịsị because onweghị onye ị na-enye. Gwagịrị nwa bezi mere mpawa na gwagịrị nwa bezi na-enye affordable Okongwu. At least let us start from there. Ngo Okongwu bụ onye anyị ma anyị fụrụ anya na nwanne gị cousin brother gị na onye fụrụ anya anyị ma ama. At least ime ihe n'isi the testimony will go viral. Ọ bụrụzie ụmụ dibia na-ebu isi Okongwu machine na-enye ya ego, then you will not blame him. Let him continue with ụmụ dibia because na onye gwara nwanne pin na o jiri ego achọghị inyere ya aka. Okongwu dibia kịta adịghị ready imere gị $1 video for your release ma ọ bụrụ ọtụtụ na eji gị ọ dịrị ready imere gị video because na gị na ọ na-emere gị video ọntụ na ihe pụrụ ya ọntụ na ibe help enwere ihe ịbụ to him or regarded as anything. Ka nke a bụrụ ihe mmụta